ngwungwu na ihe na-eme na nwaanyị a na-akpọ Mama Uju chọọ ka m gaji nye Madam Rose na lekwe ihe na-eme no ndị m ke m kpebiri n'onwe m ihe ọbụla ga-eme m nga mkpọrọ nwanne asị m na-achọzikwa m na ndụ m ọzọ ma o wepụgokwa aka m na ya na ọkwa nwaanyị abịa ọwụkwa na nwaanyị a kwere ka m bịa dinye na ọkwa na m gafe ọsọ nwaanyị a wee dinakwa ya na onye nwaanyị achọ ka m mee nna lekwedị n'ihe ahụ nwaanyị nke anyị ọchụ ke Madam Rose na-ekwu okwu ya ke ma na ọ dị ibu ahụ ebe a ke ma ke m na gị abụọ m na ọwụkwa gị na ndị eso makwa ịbụkwa ndị a nwanne wepụkwa uche gị na ha ọwụkwa gị na ndị eso wara na gbang ịnụ ya gwara isi onye abịakwala bie nso asa anyị nọrọ maịl gị nọrọ maịl m nwa nọrọ maịl anọ ngakwala nwa gị bịa m nda anyoko Therefor otofo owara na bom omuri ne metri sundu mo buru chine ko progoko ofo buru ngo owu emena mo mu ele hi na tika ka ihe jiri ka wara na agba ngo ameke na aja omuri ka mbawra ga saga ari puro so wala mu na mporo n'ime ya dawle gunso na ha gori ka magnet awati puro so nesi mama ga na afọ gangwa afọ mo nwa gisa am nri mo do tigam n'ime nsogbu o ge ko no wa ga na chigunu abi gaje mo se hi na ko mpeteri iko ga shisha ahụ ka zuzo pom no me ara aga na ara mkpụrụ osisi so ga na me hai oye mu na okwu zero so wala mu na mkpụrụ zere mkpụrụ osisi ọbụla nwere mkpụrụ n'ime anya ọkụ igirikwa ji nwa agbụgbụ ma nwere ọjọọ mere nwe o amụgbụkwala m na mmụọ ị na-arakwa mkpụrụ osisi ndị mbụ rara mkpụrụ osisi rakwa agụ ka ọkụ epere ala na rakwa agụ ka nga arịra epere ọ na-anụkwanụ ga-anụ maka Chineke ọ na-egbugụ n'ime ụlọ ejikwala nwa amụji samoyi ịmụ amụji ebe niile m nọ ga na-ekwute ihe ọwụmụ na-enye nwa ọchị na-enye nwa ele obiligwe nụrụkwuo afọ ọwụ m ọwụtụkwa m anakọkwara mụ na obiligwe Uju nwa nne ezinne dịrị iritere n'ịgba mbọ ịhụ na ị gasara m ezinụlọ nye ezinụlọ nwụsa ha kịta obi adịghị mma kedu ihe ọ bụ nna gị mu ịhụrụ ma gị ma nwaanyị ga nna gị mu si gị nye na m aka bịa ma gị mụọ nwa nwanne gị nwoke nwụrụ anwụ nwụrụ otu mkpụrụ nwa narị gaa chọọ kpọrọ otu mkpụrụ nwa ị na-werecha ihe niile masị gị bịa ma gị mụrụ nwa nwa ọbara ezinụlọ anyị nwa abụọ ụmụ gị saga gị eme Maria ga ahụ na Jesu ga asịhụ gị nye gbala nwanne gị nwoke aka mụọ na ya nwa Uju nwa Jesu mere gebere Maria nye na aka
Jesu mere gị ebere. Maria nye na gaka. Uju nwa si Jesu mere gị ebere. Maria nye na gaka. Lee m anya bụ onye ụka. Ana m eje ụka, ana m amụ maka echi mma. O nweghị ga-emekwa ka n'okwukwe. Okwukwe m siri ike n'ebe Chineke nọ. Sikwa ike n'ebe nke obodo anyị nọ. Ọ wụrụ mara ijekwugo Uju nwa. Agaghị m eme ihe ọbụla n'ebe ị nọ. Ịchọ nwa, aha na nwa na-agụgụ na-agụsighị ike. Ọ bụrụ na nwa na-agụgụ nke amaghị agụ, kpagharịba, jee ori udo, jee nwee eke, jekwuo agbaazị, chọọ ụmụ okorobịa juru nga ahụ. Mmụọ ole ị chọrọ ịmụ, ịmụsị ya, kuru lataba, mara ụmụ ọmụ nwa. Ọ gaghị awụ. Lee n'ọnụ gị. Lekala gị sụgharị gị asụsụ. Ihe ịsụgụ ugbu a asụsụ kwesịrị ịsụ. Ya wa ọnịcha iji n'ọnịcha para gị. Ebe m zụrụ ahịa. Bie gị isi. N'enugwu ọrịa. Ihe isi ma gbajere ị hụrụ nwa ahụ ma gị ga-amụ ya. Mama ga-amụhụ nwa ahụ. Onwe ike isi amụ aka. Akpa gbara gị. Onwe ike isi amụ aka. N'enugwu ọrịa. Ihe ejiri eme na gị. Ị ga-amụrịrị nwa ahụ ma ị chọrọ ya ma ị chọhụ ya. Ị hụrụ nwa ahụ. Maria nye na gaka. Maria na Jesu asị hụ ga kpọmana nwaanyị nwanne gị nwoke ime ọmụ ana nwanne gị nwoke ime. Ekwu ya gbalaga. Mmiri kwuchiri ekwucha. Ka Brazil kpọgara nwa m nọ Lagos. Na-atụrụ ụjọ. Ọ na-atụ egwu ọbụla. Ọ ga-eleji anya ọfụma. Ụjọ anọdaghị n'ime. Ọsọ amadị m onye ewu. Anaghị m anọ mkpụrụ ọbara nwa m tara ahụhụ kpọọ nga gasị ga-ala ala m ya n'iyi. Onwedị onye nọ n'ala na mala mba. Onye na-amadị onye iwu onye eliri n'ala maka Chukwu iwe ezigbo mmadụ ga-anọ kama n'ihe mere na onwo ọkwa mmadụ nke polisi biko otu ahịa ka m chọrọ ịyọ m ya ejela aka polisi azụrụ anyị nwa biko ya gara ewepụta aka chọọchị aka polisi ya wepụ ya ya were aka chọọchị biko zụọ na anyị nwa biko dịka ihe anyị kpakwara na mbụ biko ọ na-akala ya otu ọbụla o mere ji na ndụmọdụ eme ya ọ ga-amụta mụta otu nne ha na-eme o mechara mụta na-akụzikwuru ọ na-amụta sọ ọzọ dị ka ibi ya nwụrụ ego ọ bụ isi m ji enye m ekwule kwara na-agba echegarala m ọnụ n'ụka ego ọ bụ ihe m na ya kpara ama akpọ gị ahụ fri ọwụ ya mụ mmekwere shems ego ọwụ na ego anọdụ nga gba nkịtị eme ndị a n'ụlọ eme ndị anya ọkụ ngwanụ o izu ọma m na-agbadokwa anya o kamakwa ahụ ekwule ka nne gị kpacharakwa anya gị anya ọkụ kpachara anya gị m na-ekwu ka ego eti gị wule ọnụ iwe erie blanda fools Nwanyị dị sharpụ bụ ezigbo ọrụ na village a iwepụta anya gị nyụgharịa anyị mata sọ ọrụ na village ala enyi ya lekwa ego ụtọ na ugbo ya nwetara ọrụ ga na-eme ọrụ na akwụkwọ ọrụ anyị ga-ewere ọrụ ka enwe ha ọrụ nọrọ mma anyị were ọrụ na ugbo anyị erijuo afọ mana anyị ga-akpachapụ anya ka anyị ji ọrụ a rijuo afọ akpuchi maka ịmasa ụmụ akpuchi onwe nne eche ọhịa mere iji akpọga m akpuchi gee ntị onwe nne eche ịhụrụ nwaanyị ashiba ijiri nwaanyị a anyị ga na-erite ego nwaanyị a ga na-eburu ọrụ na-abịa anyị na-efinishi ya mma bụ mkpaghachi abala gị na ọrụ nọ gbawala ọrụ anyị ihe a bụzi ọrụ anyị ga na-arụ mgbe ọbụla mana onwe nne echụta akara m mbunye gị uche kpọọ m afa m uche ya bụ ebunye gị uche iwunye abalị madam iri shapụ buru ọrụ na-abịa buru ọrụ ọ na-eji ọrụ a gbaa baik na vileji a
gịnị ijikwa ahụ ọsọ m ejikwa ahụ ka ọnwụ asarị onye na-ejide ahụ nke ọgwụ Chineke kpụkwa n'ọkụ eleghị ịmụ anya eme ụmụachi begoro ahụ Chineke gị mụrụ anya na-eme ihe igide ala nwa hapụ mma maka ka ozu ike ekefechiri m ha ebe mata nọ m ebe ụmụachi na-eti abụrụ nchi weta ekechiri ha samba na nwoke agbara siri gafete oke ọ ga-awụ ụlọ amamihe na-efere ka izizi ofere ga ebe ofere ga ebe ọchịchị na-akarịala n'ụlọ ọchịchị na ana m ọchịchị na ụmụ ọchịchị na efere vuvu weta etu na isi do ọchịchị na-achọ ịbaji n'ime ihe m nsị mbịa mbịa n'ochite ụzọ abaghị ga ngwa mbebe akwado igbu ewu ma nwa na-eme m darọt egbujisima asị ga ji ebe egbe alawa adịtị m ahụ ma ogbujisima ngwa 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 isi na-ekwala ekwemlekwa ala anya ọkụ isi na-ekwala aka gụmesa m n'abalị maka gịra mgbe ụgbọgụ ọkwado kanda ịgacha na skuul ị ga-esi na kanda baga na kpọmụnụ n'ụlọ ụkwụgo ma afọ anụ dị ihe na-agịda azafọ Chibo Chimawo gịnị ka m mere gị o Chimunye n'ụmụ nwa nke m Chimunye n'ụmụ nwa nke m Eleye mere Chioma biko nke m ana m ebere Chiba akwa ụwa m ana m ajụ Chineke ọ gịnị ka m mere o jiri hapụ m o jiri ọ chọghị ka m mụọ nwa nke m ọ chọghị inye m nwa nna m ukwu di m ọma akwa ịma na enweghị ihe ọjọọ mere ma m na-agbọgo ebighị m ndụ ọjọọ ọ gụwa mere m ihe nji bụrụ nwaanyị n'ụbọchị taa enweghị ihe ọjọọ ọ gịnị ka m mere Jehova ọ gịnị ka m mere Chineke o ji hapụ m ọ gịnị ka m mere jụọrọ n'ụmụ ya ọ gịnị ka m mere ajụjụ ndị a niile adịkwa na mkpakọta ọ dịghị mkpa oke nke Chukwu oge mgbe Chukwu mgbe ole oge ya ka mma otu o si eche abụghị otu anyị si eche otu Chukwu si eche ọ bụghị otu a ka mmadụ si eche ka anyị nwere Chineke ndidi oge rue ọ ga-emekwe na anyị nwe anyị eme ahụ ebezina cheta na ahụrụ gị n'anya cheta na ahụrụ gị n'anya ma ị mụrụ nwa ma ị mụrụ nwa ahụrụ gị n'anya Chibunye m nwa m Chibunye m nwa nke m nye m nwa ga na-abịaruola nọ o nwere ihe m ga-emere unu Daru, o nwere ọtụtụ otu ị ga-esi nyapụrụ anyị aka anyị nọ nwaanyị nwekwara na otu anyị si nyere anyị aka mmanwụ aka na-ekwu aka akọghachi aka Ele otu ọkwa na onye na-anọ ihe anyị chọrọ ịgwa gị ntụ ọzọ na ya maka mma nke anyị bara eme
Aba n'ime ụlọ Mano não gama, mas mulher não gama. Mano, não gama, não gama. Da rosa asmo ha arụ ha ga-aba n'ime ụlọ. Ọtọtọ na pịa na ebele ekwu ya ka ahụ m. Ka aba n'ime ụlọ. Ya o anya ba n'ime ụlọ je ekwu ha ma ekwa. Ekwu ya nke ọ ga-abụ. Ndị anyị ọkara ya n'iwu. Anyị bụ ime okwu. Ịchọ ntị ọzọ m. Bana nsogbu anụ. Chere. Okorobịa abụọ ndị chọrọ gwara nga. Sa ha nwere ihe m chọrọ ịgwa m. Masị ha buo ya nga ha ajụ. Ọ hụ ndị mmadụ niile si gị bịa ṅụrụ ntakịrị n'ihe ọwụ ha chọrọ ịgwa m. Ọ na-ara ahụ ya arawa ahụ. Mba buo onye n'ọwụ. Ihe masị nwaanyị ewe ezigbo nwaanyị. Ọ ga-eme na ihe a chọrọ ịba gị ịbịa tụgharị ihu uche. Onwe ihe o mere nwanne m nwaanyị ọ dị ka nwanne m nwaanyị iwaala amaghị arịa ezigbo mma mmanụ nsogbu anụ Ọ ka mma nga ya precious. Ụkwachi ma gbara m. ndị ekwuga ma ahụ ihe ọwụ ụmụ okorobịa chọrọ gị gaga oriri ihe gbasara mmasị ụmụ okorobịa chọrọ gị ha chọrọ na-arụ ahụ ya arawa olee otu m ga-esichọrọ m bịa sịkpọrọ ha baa n'ime ụlọ ee gakpọrọ n'ụmụ ọba n'ime ụyọ na m na-ekwu onye m okwu chọrọ ikwu ihe m okwu chọrọ gị amamcha gị achọ gị ọmamara m chachọ ka ị gakpọrọ n'ụmụ n'ime ụyọ m na-ekwuchazi ebe ụmụ ala ma gaa gaa gabịakpọ ma biko ekpekpe m ekwula foto nweghị ihe mere ee ọ dị otu ihe mere ịgbakwa ụmụ okorobịa na na-akpa n'ụlọ bịa bụ ọma anya ọkụ ị ga ole riote eleghị ji akpa n'ije ihe eleghị ya na-akpa ikpirikpa azụ ndị mgbe mmiri ikpirikpa azụ kpakpa agụ ka azụ ha kpachikwa agụ ka nga akpachiri azụ ugboro ka m gwara gị sị gị ihe ọla gbasara mkpụrụ ya bịa bụla gị n'ahụ mkpụrụ ka na mkpụrụ azụ ikpirikpa azụ ọwụzọ otu ihe ọwụzọ mpe klasị na na-amapụ da makpọ gị n'afọ ga gwa agwa mkpụrụ ka afọ gị kọọla m nụ ichiri mụgbu m n'ọnwa kwamgbọ ga-amụsị na ya dị ka ahụdụ gị n'anya ọkwa mgbọ ga-amụsị na ya dị ka ahụdụ gị Chineke ga-agba gị ọkụ n'ụlọ do